Daba inde won tata o mere nwanyị ahụ aduzi ugo mmili ọla mmili kwa eba nwanyị abatago ebe o jiri go smith ri onu bụ ndị jiri je tie fadi ihe mba okay thank god ndị nke a gbakwara mkpamkpam ya dịba n'ụbọchị nke tata ugo mmiri ọla mmili sara no when ha ga-eji wee tụgharị uche dịka ọ na-atụgharị uche mụ hazi na-eme ka ịnwetakwa na ana m enwekwa ụmụ ihe eji eme ụwa mgbede ihe eji ezu ike o rejiele a na-enwesikwa ya werekwa ya na-ekwu ọ na-eyuzukwa amacha ndị ya achị ya ka ebe ọbụma ebe ọ dị ịkwụ ya bọọbụ n'ike were akwere mma gị ewerekwana ya na-enwuru obeje ọhịa ọkwa na-enwukwe na ụmụnne gị pan ya nọ n'elu weghọtago mama ke abadbat mụ ya ka njiri mee na ma na ga-achị ya mana don't worry kedu ihe isoro onye bụ isiokwu maka ọ mere nkata ịkpatala otu ka akpakọpụ ya taa ụmụ Igbo ekene m ụlọ ọkwa m nwaada Nkechi Ọhachụ ugo mmiri adukwu ụmụ dike Adaeje mba n'ụbọchị taa bụ nkwọ ka m bịa sị ka nkene ụmụ Igbo were ka itinye ọnụ na ihe na-eme n'ala Igbo ihe ọjọọ na-eme n'ala Igbo isiokwu anyị n'ụbọchị taa bụ ire nwa a sị na njọgba afọ bụrụ arụ ndị Igbo ihe ọjọọ na-eme n'ala Igbo kịta ọ karịrị akarị a sị na nwa bụ onyinye Chukwu ada ere ya n'ahịa adịghị enwe ya n'ụba ada enwe ya n'ike ọchị na-enye nwa mana kịta gịnị na-emezi ndị be anyị gịnị na-emezi ihe na-ewute m bụ na mgbe gboo anaghị ere ụdara n'ahịa ndị mgbe gboo furu ụdara dịka nwa mana ozugbo ka batara ebidoro rebe ụdara ka ebidoro rebe nwa bụzi fọs ebe ọbụla a na-akpọwakwu nwa na-ero na-ere ma ndị na-azụ ya jiri ya mere ahịa ha na-azụ ahịa ire nwa mmadụ na-eku ume a na-ere ya ụfọdụ ndị nne na nna ji ụmụ ha dobe ụmụ ha na-amụrụ ha nwa ha na-ere onye izizi mụ agwaghị onye ị ga-amụta tupu ị nụọ di chefuzie afọ nka ya ọ ihe jọrọ njọ ihe jọwuru onwe ya ka ọ bụ ire nwa bụ arụ bụ arụ kama ị ga-ere nwa iku ya mmadụ onye ị mara onye ikunyere nke a bụ ịmụọ nwa ịma ha ma onye Awụsa goro ya ịma ma onye Igbo goro ya ire mmadụ mana ka m gwakwa unu agwa na mmụọ na-abọkwa ụbọ ụmụ niile ahụ unu na-ere ọ ga-eru mgbe ọ ga-eru n'ime ezinụlọ ahụ erere nwa ọ ga-apụtakwa nwa ahụ erere ma ọ gaghịzi ama ya na ya ga-abụ di na nwunye na-emekọ na-amụ nwa ka mmụọ wee bụọ ụnụ ụbọ ihe ọjọọ maka ihe ọjọọ bụ ihe ọjọọ ndị be anyị biko na-arụ akarị ọ na-amụpụta n'ahịa ahụ ebe a kpọwara ụdara anaghị m ego maka ahụrụ m ya asị nwa maka na arụ n'ala Igbo na nwa na-ere ụdara anaghị ere ụdara n'ahịa na mgbe gboo obi ụmụaka bụ ụdara obi ụmụaka ebe aka na-eme obi ụmụaka ukwu ụdara nwaanyị na-achọ nwa ọ gaa n'ukwu ụdara ọbụla dara ya bụ nwa ọ rachaa ya kene wee nawa mana kịta ndị be anyị na-amụ lampụ gaa n'ukwu ụdara na ọ na-eche ụdara ka ọ daa ka ha were ghọọ arụkwọ nwa n'azụ Igbo biko tetanụ n'ụra na ihe ọjọọ ka ihe ọjọọ na-emekwanụ n'obodo anyị ezinụlọ ọbụla a na-ere nwa ihe dị egwu na-eme na ya ị ga-ahụ arecha nwa ahụ ihe ga na-eme n'ezinụlọ inwe ike mụọ nwa wuri mbe ọ ga na-ekwu okwu na-agụ ọnụ mmiri a na-asị ndị iro village people nwe village people mere ụnụ ọ ihe omete ihe onye metere ihe unu metere kpuchie ihe unu metere kpuchie ọ ya nwa onye bịa dolitere no nwala dislocation somebody go maka na arụ anyị hụrụ
arụ nwere ụgwọ imewe arụ mekọrọcha iche na nwoke ahụ nwaanyị ahụ gị mana Chukwu hụrụ gị mana eziokwu imewe ya mechaa ya mgbe ọ ga-ada ụgwọ ya bịa esi na ndị iro na-achụ gị esi na village people esi na ihe ndị nna nna ha metere na-achụ gị nothing ọ ihe onye metere ka ọ ga-eji isi ya mee gịnị were buru ya. Ndị Igbo biko na ayọ ka nna ayọ kwụsị na ire nwa ire nwa bụ arụ. Ezinụlọ ọbụla na-ere nwa nne pịrị aka na ya ga-ata afụ, nna pịrị aka na ya ga-ata afụ. Nwa agbọghọ na-erekwana ya agwa ha ndị be ha wee na-ere ka o wee kpata ego were gbaa moto wee gaa ezigbo ụlọ maka onweghị ihe bara uru, onweghị ihe ọbụla bara uru eji ego eretere na nwa eme. Nwa ezigbo ihe bara uru ọ ka e wee bie n'ezigbo ụlọ gbaa moto mee nke a ka iwe please ndị mmadụ. At the end of the day arụ aha na-eso gị. Yes. At the end of the day arụ aha na-eso ọsọgodi gbakpọọ n'ime ụlọ ụka si na ị bụrụ na born again ị ga-aga achọta nwa aha iwu ka ọ bụ maka na nwa aha ga mmụọ nsọ nwa aha ga na-eso gị na-ebu gị agha. Ọ nọkwa ka ọdụ mmadụ ịkpọrọ nwa ịgagoro nwa weta na be ya nwa ahụ idowere na be gị ịma ndị ichie ọ bụ because ihe ọsọ gị mee nwa ọbụla na-esi na lineage gị dobere na be gị mana igosi ya ndị ichie imehụ ihe kwesịrị mee omenala kwesịrị na ị ga-eme. Ndị ichie ebe nna wee nabata ya n'obi nwa aha kwụọrọ onwe ya onwe ihe a na-eme n'ezinụlọ aha ọ ga na-etinye anya asịgodị na a na-edozi mmebi ka ọ ga na-emebi. Ọ ga-ejide ụmụnne ya niile na-edine maka na ọ bịara na ngwuru na-abụghị ngwuru be nna ya. E nwere ebe o si ndị agha o si be ha ga na-abịa ọgụ na ngwuru ahụ edebere ya. Igo nwoke goo nwaanyị igocha ha ma emeghe ihe kwesịrị maka ihe ọbụla ị na-eme ị ga-eme na as far as na iji egogo ya igogo nwa arụ ka ọ bụ anaghị eji ego nwa mana mmadụ na-amụ nwa si mmadụ kpọrọ nwa maka gị na ya biri zụọ ya were ya mere nwa onye ndị Igbo na-eme akpọrọ gị were ya mere nwa n'obodo be nna m nwanne m emere nwanne nna m ọ mụta ha nwa mana nwanne ya nwaanyị lụrụ di na vileji ọzọ kpọrọ nwa ya nwaanyị kpọọ ya na ya bigidere o ji ya mere nwa bigiderukwe ma nwaanyị aha nwụrụ o wee lawa be nna ya. So anaghị ere nwa ere. Nwa Ugo Mmiri na-ayọ ndị Igbo si ha biko unu erezi na nwa na ihe so ya buru ibu ihe sokwa ire nwa buru ibu maka ọla nke unu ga-aji anya unu hụ ihe unu mere onwe unu. Family anyị dị n'udo ewere nakata agasasịa ihe ọjọọ ekpuchiri ekpuchi mana ọsọ Chukwu mara ya were ya na-abụ ụlọ ọbọ ihe ọjọọ ekpuchi ị ga-igoro nwa n'iro kpọbata ọkacha ndị bụ ndị eze ndị ezinụlọ ha si na ngwuru ndị eze ị ga-akpọrọ goro nwa kpọbata ọ bụrụ dị ọkpara na ngwuru ndị eze kedu ka mmụọ nọ na ngwuru aha ga-esi wee nabata nwa aha o nwere ka mmụọ nọ na ngwuru aha ga-esi nabata nwa aha ga-awa ofeke bụrụ aka ogheri na datu ngwuru aha maka na egoro ya ego nwa ego nwa ego nwa bụ onyinye Chukwu adịghị azụ ya na ya adịghị ere ya n'ụkọ adịghị eme ya n'ike nwa bụ onyinye Chukwu na-enye nwa bụ onyinye Chukwu. Mana o nwere ebe a na-akpọ ihe mmụọ na-echekwa bụ na mgbe eji wee mechaa wee na-eku inwe ekui ndị ụka aka ha dị ya ndị ụka wetere ya ọ baghị uru ibi izobere anaghị ezo ndị ụka na ntị ndị ụka bịara mere anyị mgbe aha sị ewere hapụ nwata owere na-ata afụfụ ndị UNICEF ewere bịa ewere tụrụkwa nwa ime n'iro ewere mekwa nke a kama nwata ahụ ga-anọ kọma ọya nwụfu ka akpọrọ were kpọọ ya mgbe aha ka eji wee rụọ ọrụ ụlọ were kpọọ ya Modeles Babies Home. Arụ ụka wetere ihe ụka ewere nwe ike nwee ebe a na-edebezi ha o wee bụrụzie na ejozi ebe afọ ebe a ka ị ga-eji iji negotiate ewere mewe dọkụmentị na ngwongwo eji akpọ izi gị nwa ijebe imere ya dọkụmentị. Onye isi ka m kọziere gị akụkọ na akụkọ a m chọrọ ịkọrọ gị bụ na ihe a ka ejiri kpuchi ndị ụka maka ebe aha ka ndị uwe ọcha na-aga amụ nke ha maka ọ bụrụ na enweghị ihe dị otu aha ndị uwe ọcha dịrị ime amara na ha dị ime ebe a ka ha na-aba mụzie nwa
ha mụọ nwa ha gwa ndị be ha were si be ha bịakuru nwa goro ya nwa ha bịa gote mana ọnwa nwanne ha nwaanyị ụka na-ekpuchi arụ dị iche iche nọ n'ụka arụ dị iche iche nọ arụ na-eme n'ụlọ ụka nwaanyị a yi akwa ndị nne were bịakwuo okwu banyere arụ na-eme n'ụlọ ụka o nwere ka esi gba nwaanyị aha taa mana achọrọ nka m gwa nwaanyị a yi akwa ndị nne bịakwuo arụ ha na-eme ebe a o nweghị ihe ga-eme gị rapụ ndị a ọkwa anwụghị anwụ ọ dị ndụ ifu ihe bụ eziokwu kwuo ya rapụzie ihe ga-eme ọ kara m mma na m kwuru eziokwu asị na m kwuru eziokwu nwụọ zuo ike ihe ebi forever ma etụrụ asị ihe ebi forever ma ekwuru eziokwu mana say that the truth kwugodie ya ekwu sef hapụbazie na o nwere onye a na-agwa eziokwu obi na-adị mma maka na iruo na ndị regoro nwa kịta na-ama like vidiyo a kịta ndị ga like vidiyo a bụ ndị na-erebeghị ya chọrọ nụrụ ya na ntị anyị ewetu aka na atụmime na amụmụ nwa ụmụaka ụmụ anyị kwetani na-enwere ihe uru dị na mmadụ nụrụ di unu ekwetazina na jenzi ndewo ihe ji wetụrụ n'aka na mgbede a bụ ka anyị were ya kene ọha na eze ka anyị were ya nọrọkwa ndewo na anyị ga-achịkọta n'ihi oge anyị unu na anyị ga-afụchakwa ndị nọ eriri anyị na ụbọchị nke nkọwa n'ụzọ pụrụ iche sị kwụsị ire nwa bụ ya bụ isiokwu anyị nọ na oge si Igbo kwụsị ire nwa ya bụ anyị gwakọtara aka ọrụ na-asị Igbo kwụsị ire nwa ndebe anyị ndewo